n'ọlụ Akugo na South obodo n'ọlụ Akugo ọlụ Akugo na South odogwu jere mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ebeluchi ọlụ Akugo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla anya nsogbu onwe ya ọlụ Akugo na South asị m n'ọlụ Akugo na South igbo bụrụ m onye bụ ọlụ n'ọgụlụ akụ ọlụ Akugo na South odogwu jere mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ebeluchi ọlụ Akugo na South obodo gbagbo ebeluchi onye ọbụla anya nsogbu onwe ya ọlụ Akugo na South ịkọlọ onye ọbụla anya zọba onwe ya ụmụ Igbo banyere onye ọbụla anya zọba onwe ya maka na ọlụ Akugo ije o nwere onye nke gị nọ na South nwanne m kpebele ya ekpele maka n'ọlụ Okolakụ o nwere onye nke gị nọ na be Mandela biko tinye nye na ekpele maka n'ọlụ Okolakụ ije ililidelide ụmụ Igbo banyị Akachukwu na-akwa agụji Mike na South n'ọkwa mmụ na-akwa okwu ya ka mụ ada abịa na nkịtị n'ụwa Igbo na nwere ife melụ njisi unu n'ọlụ Okolakụ na South onye nwere ntị bịa lụrụ ọrọbịala ije na-eji m okwu bịa ife emele eme n'obodo Mande ndị banye ụkpa n'okpoko gburu na ọkwa ntị chiri nye ililidelide mgboju ọlụ ụmụ nwa awọ ọ na-agbadosa evivie na nkịtị ajụjụ ka m na-ajụ ọ kwasịrị n'oji ọfọ ya na lili nọbụrụ ebe atụlụ bọmbụ anyị bụ ndị Igbo na-ekwu wesi na egbe ejeli mba na-emenumana na ọ ga-analili ololololo ebelebe ekpuo ụmụ Igbo na ife eme mana ndị be anyị ndị Igbo do abụghị ndị mmadụ na-ata n'obodo South Africa eziokwu na oriri nne mma akọzi one ya lone owu ije ọ bụ na ịgbala ọsọ ndị eke na South ihe agbakwọsị imige abụlụzie ndị gbala ọsọ imige emenumana n'ihe agbalịla ọsọ ụmụ ịta ọ dịka nke mela ajụgo oyi obodo ebuluzie nefobia wee gbanye ibe na-eme ka unu wee malio na onye bịala iku nwa ya bụ nwa ọbịala iku n'enu ụwa nwazi anwa wee nwụrụ ịmalụ na ọbịala ije mụ na maka na akpụrụ onye nwe ọlụ n'ụwa akpụrụ onye nwe ọlụ na ọlụ Okolakụ ije o nwere ajụjụ na ajụ ndị be anyị kedu ihe melụ n'obodo ọ bụ na anyị batali akpụrụ anyị n'ọnụ kedu ife kpatali ya Igbo mụrụ m nya bụ ife dị njọ mana oge elugo mgbe anyị ga-etinye anya na ana ka anyị mala ebe mmiri si banye n'opi ụgbọgịrị owu ije igwe ililidelide onye ọbụla mụrụ anya maka na ọlụ Okolakụ ọlụ Akugo Igbo bụrụ bụ onye bụ ọlụ Okolakụ asị ndị agwa na mma ya bụ obodo gbagbo ebeluchi oyibo asị m n'ọlụ Akugo agwalụ m gị agwa na mmadụ na Okolakụ ya bụ obodo nọmba bụ ebeluchi oyibo yoyoyo ije ọlụ kwuru faina Igbo amara wako helije ịghọtago se ise helije iyọtago
ọgaranya kpọtalụ n'ọlụ Akugo na South ije ụmụ Igbo ka anyị ga-ezute nuo Honorable Chinedu Bright Nwangwubiekene onye eze n'ịga dị nwa Chinemelụ ụzọ ya n'Ebonyi steeti ọgaranya nwere ife ka mụ na-akpọ abụ nwa lọta nna odogwu nwere ipopo nwe ibele ofu nwa ndị Ebonyi jiri dị ebume obele nwa onye na Chinye dị na mma ọkwa na Bloom 14 ka ị nọ na-emesi ife ike onye eze mbani ọgaranya gidigbam onye nnukwu ego onye bulu ebu n'obusigo oyina ọkwa m tuli ọga ndị ọga ala na-azụ ụmụ bịa kene ezi oyi m na ọ ga-adịlị gị mma abụ nwa echigo onye ka ọ dọlụ ndị be anyị odogwu akaligo egwu ọgaranya gidigba onwere onye na-esi gị wenaba Enugu steeti ka nje zute ọgaranya nwere ife High Chief Jakejike Udechi ka m na-akpọ oge ezugo na South oge ezugo ọgaranya nwere obibi ekene ọ natali dịka egbe wee nye ya ọsọ onye ego ka m na-akpọ oji moto n'ụlọ ebe ọgọ ọgaranya dike onye bulu ebu n'obusigo ọchịlọzụọ nke izizi n'ọkụ mmako onye ọma oji ala ati agwọ ya ọtọriti na South ọtọriti bịazie dulumu ọga ndị ọga ndị isokwe wee shibe ọdụnye na-esi gị ngọ ọgaranya n'ịkaligo ego ịgbagbuo ụmụ Igbo na-egbe oge ezugo mmanwụ nwere ipopo ọgaranya akpala akụ elisi ebulu m igwe egwu m wee naba Anambra steeti wee bata Obosi Ụkpana ka anyị ga-ezute Gospawa onye Dumelu ọ dị mma na n'Obosi ọ dị mma n'Obosi Ụkpala odogwu bịa kene ọ dị mma Obosi ka nna akpọ ụgbọakụ n'Obosi ụgbọakụ dike ụgbọakụ bịa bulu mmo ufu onye na South bịa kene odogwu na Nesprit nwa eze Chimodu mmanwụ osisi pụtala ife n'ọdị egwu ụgbọ onye ogologo onye eze bịa duru mmo ebikio ọ sịrị m kene elinye mama Mrs. Joy onye Dumelu oke mma afọ ndị Igbo n'ịga dị nne m ụlọ ọmụmụ nnọọ ezinne ụgbọakụ ụgbọ na-aga aga ụgbọakụ ụgbọ amala bịa kene okwu nwa ndị Obosi ji dị ebube Enugu steeti ka nje zute n'odogwu Honorable Chinwetalụ Paulinus Ngumekene gị ofu mma mụlụ n'ụmụ afụlụ abọ Udi Local Government Enugu steeti ebe ahụ ka mụlụ odogwu ọchịlọzụọ nke izizi na South Africa onye ọma Prince of Peace ezogbudo ka mụ na-akpọ obodo ọgaranya gidigbam nwoke mali mma ka nwanyị onye ọma nwanyị bụ CEO Yankees Bottle Store Pty n'obodo South Africa niile ndị be anyị n'ọkwanye agbegbuo The Yankees Club na South onye ọma makọzi ọnọ ya lone
ọgaranya jeli ije n'elu ego ọgaranya ngada Igbo na-ede nsogbu udo The Prince of Peace, ọchịlị ọzụwa. The Prince of Peace, Prince of Peace bịa weli The Prince of Peace, ọchịlị ọzụwa. The Prince of Peace, ọchịlị nwoke dị mma Prince o of Peace, ọchịlị ọzụwa. ekeneli m Honorable Gosin Chinemere Ojukwu Uwezomọgọ mmanwụ ochi na nwata nke isisi onye eze dike onye eze mbani ya bụ ezi nwa mụlụ na mmiliba Odolo Nnewi South Odogwu ọgaranya obinye dị ọcha ọrụ na Blue 14 Free State ebe ahụ gị nọ na-emesi ife ike n'obodo South Africa ọgaranya nwere Igbo kwa abịago ochi na nwata n'aka Chukwu ekene gị mmanwụ anụgbọlọ nkụ na-eju nwa ogbenye ọnụ bịa ekene ezekoto nke onye ili mkpuchi ume Igbo kọmpi na anyị ji gbalị ọgaranya CEO Gosin African Supermarket Odogwu Pty n'obodo South Africa onye ọma ọgaranya n'ego adịlị m mmanwụ oyibo tio ochi na nwata kwesịrịzie n'ochi na nwata chi na nwata ndị Igbo na-ede mma ịkọlọ ụmụ Igbo ka anyị jezie zute nuo Honorable Nwafuru Emmanuel Akụsinachi bịa kanali Uwezomọgọ ka mụ na-akpọ ọgaranya nwere ife n'aka Chukwu ekene Easy Life onye ọma Easy Life bọba worldwide bịa kene ọgaranya jeli ije n'ego onye ọma aka na-esi ite na Balochista Odogwu bịa dulu mmụọ ọgaranya na-ede mma Igwe na Mozambique Odogwu nwa bịa kene ọgaranya jeli ije n'ego eze nkotonko nyili mkpuchi mekene gị mgbetiwe akụ n'isi na-achị Igwe Mozambique Odogwu ọgaranya dike Easy Life mekene gị oyimo Igwe Mozambique Odogwu ọgaranya dike ọgaranya nwere ipopomu ifele Igwe Mozambique Igwe Mozambique Odogwu ọgaranya dike ngwanutiwelu ma ode gidigidi ka ndị ezute Odogwu ọgaranya bala akụ na nwa Honorable Chinedu Henry Chima Odogwu bịa yiri Igbo mmanwụ The young bishop onye eze na nwere ife atọ na South atọ dike mmiri na-ezolọra bịa kene Ikenga ndị Igbo Ikenga worldwide Ikenga dulum ka nna oyibo Prince Citizens of Heaven Odogwu nwa n'iya dị onye nwere gị na onwere ife mpompo nwa ọgaranya jeli ije n'ego mmanwụ siri ike ojialatazoku Odogwu nwere Igbo bụ nwa wele oyibo mgbajide gị iji nọ adịlị gị mma anya bụ CEO Edu Babies Pty Nigeria Limited nye ka anyị ji malụ Odogwu onye ọma oji ego eso okwu dike oji alati agwọ ya ma ekele gị gbanwuo John Bishop echigo anyị ka ọ atọ na South bịa kedo onye ego ndị Igbo Ikenga anyị ji dị ebube mmanwụ ọyịmụ obio ekele
keneli mezi oyimo Ugochukwu Kinsili Okafọ Ezomogo bịa kene mgbanana na-agbala ego nke isizi n'isu ọfịa onye isu ọfịa nnọọ onye kpọlụ mgbanana n'onwere ife na-emela obodo ọgaranya dike mgbanana jidekwe ka iji oyibo anụ ganga bụ nwoke ike oyina mgbanana na-agbala ego mgbanana na-agbala ụmụnne tụọ onye isu ọfịa mekene gị ahịhịa owu ije aka chukwu n'ọkwa mmụ na-akwa o ka njebezi arọ ndị isu ọgụ ka njezụta oyimo Honorable Paul Okeke onye isu ọgụ mekene adụresi ndị eze abịa ugwu ebe n'ibu laki n'isogbu eshime obodo kilibe ndị ife abatago onye izu ọgụ nnọọ ndị banya na-eme ife bata obodo afụbụ ụzọ obodo elibe ife maka ife abịago ife abata ụmụ Igbo ndị ife abatago Sele mgbapịawalu m Igbo dike ka nje zute odogwu Ezomogo na-ede anyị mma Chifu nọ nso Ugochukwu ndị Igbo niile agba ego nkịtị n'azịa agba ego nkịtị ọ na-ezuzugeli agba ego nkịtị ọ na-abalị onye ọgaranya ngado odogwu ji nkata gbola ego onye gbara agba ego ndị Igbo n'onwere ifo na-eme Ezomogo dị eletrik dị na nwoke onye ọcha ọgaranya bịa dolumu oyima agba ego ndị Igbo onye ọma agba ego bịa ka dolumu ọgaranya gidigbam ka ebule ịgbaje zụta oyimo Igwe Uchechukwu ọfọbụ ụzọ nke izizi na South akụ na-etigbu ilo nke izizi na nọ ndị izu ọgụ onye ọma obezili ụmụnna ya na ndị amazụ ikpe akwụ na rọ ndị izu ọgụ onye ọma ofu nwa na ndebe ji ọfọ oyime ọfọbụ ụzọ ezi oyi na inwere ife ọgaranya bịa dolo ụmụ manwụọ ntiwe akụ na-etigbu ilo odogwu na Kimbali ọgaranya bịa dolo ụmụ ụmụ Igbo na-ekwu etu ama gbao akụ aka n'ụwa dị anyị ege ntị ka amala onye na-akụ maka na mmadụ ike eji aba ebulu m Igbo anaba Adaziani Kingdom n'ime Anịọcha Local Government Anambra Steeti ka nje zụta oyimo Honorable Obinna Ibeanụ odogwu mekene gị ofu nwa amụlụ na-agba egwu na Adaziani onye eze ndị Isogbo wee shibe akụ mesịrị bịa nke izizi na Adaziani Kingdom ọgaranya na otogo ndị ilo kpawale nkata mana fa mesịrị o wee bụrụ na nkịtị maka na agwọtulu mba tụgo okpokolo ụnafụlụ nyabụ akụ a na-atụ anya nyabụ akụ mesịrị bịa obodo kwete nọ na-eme o ji anya ọlụ mkpọ nke izizi na Binoni ebe ị na-achụ ego yi maka na chi onye dịrị izogbu onye anya bụ
CEO akụmesili bịa moto dealership Pty n'obodo South Africa onye gobịa dulu mmanwụ ọgaranya nwere Igbo bụ nwa wele eze ọmọgọ ọgaranya bịa dulu Igbo na-ene akụmesili bịa ya bụ akụ na o mesiri wee bịa ome ndị ilo n'anya o melụ ọbamvasili bịa ụfọdụ ilo n'anya ụmụ Igbo ka ijezie zute nnu Honorable Chisom maọbụ ọkụnsi egbe n'aka ọkwa ọkụnsi egbe ma ekele gị oyimu Tiko na South Tiko na Stellenbosch n'ịga dị eke nwọfịa na nke ikpeazụ a eke nwọfịa onye bụla egwu ebusigo obele nwa ndị mozi na-agbadola ọkụ oyimu n'ịga adịyo Akachukwu ekene gị ọkụnsi egbe n'aka ọkwa ọkụnsi egbe n'aka ọkwa eke nwọfịa Igbo n'ọlụ Akugo obodo n'ọlụ Akugo odogwu jelu mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ekpelu ji ọlụ Akugo na South obodo gbagbo ekpelu ji onye ọbụla ga-azọba onwe ya ọlụ Akugo na South asị m n'ọlụ Akugo Igbo bụrụ m onye bụ ọlụ n'ọkụlụ akụ ọlụ Akugo na South odogwu jelu mba akọsịla ife ọfụlụ na mba obodo gbagbo ekpelu ji ọlụ Akugo na South obodo gbagbo ekpelu ji onye ọbụla ga-azọba onwe ya ọlụ Akugo na